obi ka anyị ji kalịsịa. nwanne m alụ nwanne ya Nwanne m alụ nwanne ya, ọ nụrụ ube nwanne agba n'ọsọ ka nwanne ji kalịsịa. ofu obi ka anyị ji erikọ Nwanne m alụ nwanne ya, ofu obi ka anyị ji aṅụkọ ofu obi ka anyị ji kalịsịa. ofu obi ka anyị ji kalịsịa Nwanne m alụ nwanne ya, ofu obi ka anyị nwanne ji agba n'ọsọ ka nwanne ji kalịsịa. ofu obi ka anyị ji kalịsịa Nwanne m alụ nwanne ya, nwanne m alụ nwanne ya ofu obi ka anyị ji kalịsịa. alụsị nwekwu nọ m na-ekwu Nwanne m alụ nwanne ya, agụ m onye ọbara ide mmiri ka nwanne ji kalịsịa. adesiri onye nwere ikuku ngọ Nwanne m alụ nwanne ya, ekwu m n'osi na chi ofu obi ka anyị ji kalịsịa. akala aka ka anyị na-emezi Nwanne m alụ nwanne ya, nwanne m alụ nwanne ya ka nwanne ji kalịsịa. egwu nwa bụ egwu mụ na nwanne m egwu nwanne ka m ji bịa ịmaligo welu nnu m wee mali m na onye na-ekwu n'ọba agụ mba n'ide mmiri alụsị nwekwu n'ide mmiri ugochinyelu n'ọba egwu nwanne ka m ji bịa egwu nwanne ka m ji bịa a sị na iwe nwanne na ọ dị elu n'ọkpụkpụ ụfọdụ wee webelu m iwe mana eziokwu ka anyị na-ekwu ọbịa m na uche nkwuela ọnụ egwu a bụ egwu nna etili ụmụnne m ndị nwanne m alụ nwanne ya eji gredi pụlụ onwe ba n'anya na n'ọba ka anyị si eje naanị ọba ka anyị si pụtazi ibe anyị melụ ka eji malụ ibe anyị melụ ka eji kalịsịa onye ọbụla na-eti mkpu ma nwoke na-eti mkpu ọgọ ka eji malụ anyị inyelu mmadụ aka ka eji biri ndị anyị lụrụ nọ na perigazi ime ọgọ ka eji mara anyị ndị nwanne m alụ nwanne ya nwanne m alụ nwanne ya ụmụnne na-abụ na-eri nri adasịla ọsị je mụta ọkụ ife nwanne ka anyị na-eme ofu obi ka anyị ji aga ịfụnanya ka anyị ji aga anyị ncha na-eme ebe ọfụma maka na anyị fụlụ onwe anyị n'anya nwanne m alụ nwanne ya ọgọ ka eji mara anyị ọgọ ka eji mara anyị nwanne m alụ nwanne ya Nwanne m alụ nwanne ya, nwanne m alụ nwanne ya ofu obi ka anyị ji kalịsịa. nwanne m alụ nwanne ya Nwanne m alụ nwanne ya, ụwa asọgbu anyị ka nwanne ji kalịsịa. ebe anyị erigo nne Nwanne m alụ nwanne ya, ọgọ ka eji mara anyị ofu obi ka anyị ji kalịsịa. iji n'otu ka eji mara anyị Nwanne m alụ nwanne ya, ndị anyị ele aka kalịla akali nwanne ji kalịsịa. ọgwụ ọgọ ka eji mara anyị Nwanne m alụ nwanne ya, anyị ọbanide mmiri ofu obi ka anyị ji kalịsịa. anyị ọba ka anyị si eje Nwanne m alụ nwanne ya, a na-esi onye nwere ikuku nsọ nwanne ji kalịsịa. eziokwu n'anya abago mmanwụ Nwanne m alụ nwanne ya, eziokwu n'anya abago ijide ofu obi ka anyị ji kalịsịa. akala aka anyị nọ bụ sọ mma Nwanne m alụ nwanne ya, nke anyị na-ofe iko ka nwanne ji kalịsịa. nke anyị na-efesi ike Nwanne m alụ nwanne ya, nwanne m alụ nwanne ya ofu obi ka anyị ji ijo kalịsịa. ijo ijo Nwanne m alụ nwanne ya, ọnụrụbe nwanne agba n'ọsọ ka nwanne ji kalịsịa. ndị nwanne m alụ nwanne ya eji gredi
basi m kene odogwu mmadụ ka eji mala obodo nke mmadụ na-ebu ijele basi m kene chairman Anụsi Obi Solomon ọnọchie chairman na-ekene m chairman nwanne malụ nwanne ya eji grade chairman na ọ ga-adịla ya mma ọnwa global n'iso n'odogwu ọnwa nwanne nne ekene m ọnwa global autos ọnwa n'ịga adịla anyị o ọnwa n'ịga adịla anyị o ife ma mmeyi ma tata ọnwa oyoko ọnwa nwanne nne ga-adị o ọnwa na-ekene Malaysia ọnwa odogwu nwa na-eso na Malaysia ka nje zute odogwu ka nje zute ebe chiamanụ nwanne m alụ nwanne ya chairmanụ na-ekene m chiamanụ na ị ga-adịla anyị nụ ezi oyi na ọ ga-adịla ya mma ogbuchi ugwu Kristian ugwu ka nwanne m na-ekene m n'ọkwanye bụ vice chairman nwanne m alụ nwanne ya ezi oyi na Filipinu Newmoni na Filipinu Newmoni ekene m ngwa na-eze Newmoni yo Newmoni onye ego okene Newmoni yo odogwu nwa na-eso na Malaysia okene Newmoni onye ego okene Newmoni odogwu nwa na-eso na Malaysia ka nje zute n'odogwunu nna m ochie ka m na-ekwu Ọreferik nwa bụ n'ike ọkwanye bụ PRO nwanne m alụ nwanne ya eji grade ndị ọma akwatu egwu na Brazil akwatu egwu na mekene yi na abepele akwatu egwu na ọ ga-adịla ya mma onye nwere ino nwere iwe onye jụrụ na ọjụrụ Chukwu n'ọgwụ onye bụ CEO 1397 Trading Limited ezi oyi na-ekene m nna m ochie na-ekene m agụ ya mụ agụ ene ya mụ ene ochie ọpụtụ dike mụrụ odogwu ezi oyi na-ekene m akwatu egwu n'iso n'odogwu obodo na na-akwatu egwu ngwa na na-akwatu egwu ngwa na na-akwatu egwu n'ọgwa na-akụ buru ibu n'ụwa nụ n'ọgwa aka na-akwụla ọtọ akwatu egwu na ama ukenele akwatu egwu na ị ga-adịla anyị obodo okiribe akwatu egwu obodo nene ebe akwatu egwu obodo okiribe akwatu egwu odogwu akwatu egwu odogwu onye ọma na Bele odogwu na Bele dike akwatu egwu ọgaranya odogwu onye ọma na Brazil Okonkwo Ebuka ka na-akpọ Grand Patron anyị nwanne m alụ nwanne ya grade ndị ọma jebe oyi na-eshi na nke na-ele
jebe oyi na-eche na mụ keneli odogwu jebe oyi na ịbali jide jebe oyi na ịbala ọgaranya na-ekene obodo kiri ibenu jebe oyi nenebenu nwa dị mma na onye aka mụ na-ekwu ọkwa ịma na obodo mụta nwa dị mma onye ọbụla na-agba nkili o jebe oyi na mụ kenele ezi oyi na mụ kenele odogwu na-eche na nkenele jebe oyi odogwu jebe oyi na-echi ya odogwu nwa na-ekene mi anjezenu zute odogwu Chinamelu ụmụ okeke n'ọgwanye bụ Petro n'anyị ezigbo mmadụ na mụ kenele ọzọ nwata malụ chi ya oge ọzọ na-ekene mi solidi na asatọ odogwu solidi na asatọ ọgaranya solidi na asatọ odogwu solidi na ịbali jite ọgaranya na-ekene mi onye nwere ino nwere ibe onye jụrụ ino jụrụ ibe solidi na ịgadị solidi odogwu odogwu kalili odogwu solidi odogwu solidi na-ekene mi odogwu na asatọ odogwu odogwu kalili odogwu nwata malụ chi ya solidi na-ekene mi ijo soba anjezenu jesu odogwu obiechi na Chinamelu ọgwọnya bụ Petro nwanne m alụ nwanne ya ezugoro ezu kelide ọnụ na mụ kenele kelide ọnụ na-echi odogwu obodo na-enu kelide ọnụ onye na-egwu na omere ibe onye na-egwu na omemụrụ ibe odogwu ada abụla fecha fecha ibe onye melu ka eji etu ya odogwu kelide ọnụ ekene mi kelide ọnụ odogwu kelide ọnụ na-echi ya obodo kiri ibenu kelide ọnụ onye nwere ino nwere ife ngwa na-enu kelide ọnụ kelide ọnụ na-echi ya ngwa na-enu kelide ọnụ odogwu nwa na-ekene mi ijo sonse nwanne m alụ nwanne ya nwanne m alụ nwanne ya nwanne m alụ nwanne ya ofu obi ka anyị ji kalịsịa obi ka anyị ji kalịsịa nwanne m alụ nwanne ya obi ka anyị ji elitọle ka nwanne ji kalịsịa obi ka anyị ji akụkpọle nwanne m alụ nwanne ya obi ka ji enyelu ndị mmadụ aka obi ka anyị ji kalịsịa obi ka ji eri ego nwanne m alụ nwanne ya obi ka ji anụ igwe ọsọ ka nwanne ji kalịsịa obi ka anyị ji akụkpọle nwanne m alụ nwanne ya nwanne m alụ nwanne ya obi ka anyị ji kalịsịa nwanne m alụ nwanne ya ọlụlụbe nwanne agba n'ọsọ ka nwanne ji kalịsịa ka nje zutenu nwanne m na-ekene m osisi Chukwu ụba seketele nwanne m alụ nwanne ya ezgrade ọzọ dị n'obi na-echi ya ọzọ dị n'obi na-amụ kenele Igbo na-ene ọzọ dị n'obi o ada ebu ya obi ebu ya akwịma na ọzọ dị n'obi akwịma na ike nga dị n'obi ọzọ na ọ dị n'obi o akwịma na nze dị n'obi ibe eji amalụ nwoke gboo ọ ga-enwe ike nga nwoke ọ ga-enwe ike nga agụ nkwọ o wee nwezi ọzọ dị n'obi wee nwezie nze dị n'obi
ịma na ya bụ nwoke akwụrụ ụgwọ ọzọ dị n'obi na-eji ya nwanne m ọzọ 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 obodo kiri ibe na ọzọ ọzọ dị n'obi ngwa kiri ibe na ọzọ ọzọ dị n'obi na Acacia agụ mbụ onye ọbanọm na-ekwunu ọzọ dị n'obi alụsị nwe egwu na ide mmiri ọzọ dị n'obi na Acacia ka njeruzute odogwu ọchịchị dube m n'ọkwa onye bụ trejọra nwanne m alụ nwanne ya ezgredi eze anyị na-ekene m sadobest nwoke m aka na-ele futuwiazi kedị mma aka na-ele dobestini ga-adịla anyị dobestini ga-adịla anyị o nwogala anyị ekene m nwogala onye ọcha oyi mụ na-ekene m dobesti odogwu dobesti odogwu dobesti bụ odogwu ọgaranya na-ekele m dobesti bụ odogwu dobesti odogwu ọgaranya na-ekele m anya zutenu nwanne m Somto nwa Jizọs oyi m n'ọkwanye bụ welfare nwanne m alụ nwanne ya ezgredi odogwu oyi mụ na-ekene m ọkwanye bụ 2IC ụmụagụ yutu Somto na-ekene m nwa Jizọs na ọ ga-adịla ya mma ijebe ji ije awele ịnaba na ije awele kwe mana Chukwu n'oso ya eje obodo kiribenu nwa dị mma n'ọkwa ọnụ nwa Jizọs odogwu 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 nwa Jizọs bụ onye ọcha nwa Jizọs onye ọcha nwa Jizọs odogwu nwa Jizọs odogwu nwa Jizọs bụ onye ọcha ka njezie n'ụzọ ụtọ ọyị m onye dịka Chukwu ka elo n'okponye bụ Petron nwanne m alụ nwanne ya ezgredi Nwachukwu kwu n'aka ezoghị na mụ kenele dezienụ Nwachukwu kwu n'aka Nwachukwu kwu n'aka erigazi n'ọkwa na onye bụla ebu ọkwa na onye memụla ebe nwa bụ na Chukwu kwu n'aka ya bụ nwa na ọbala ijide ya bụ nwa na ọbala ọmaba Nwachukwu na-ekene m Nwachukwu kwu n'aka omekosi abụ mma Nwachukwu kwu n'aka onye ọba n'ide mmiri anjezie n'ụzọ ụtọ ọyị m Chinedu ọna onye ọkwanye bụ chief provost nọbụ ụmụọnụ na-amụ kenele nọbụ ụmụọnụ na-amụ kenele nwaọgaranya odogwu nọbụ ụlọ na-amụ kenele ị ga na-eje na-abata okporo ụzọ ya elubela isi ibe ama mmehie ma chata obi n'igwe nọ n'ọlụ n'ọbụ na amụ kenele n'ọbụ ụlọ na amụ kenele onye ọcha n'ọbụlụ na ọ ga-adịla ya mma n'ọkwa na agụ mba onye ọba n'ọkwa alụsị egwu na ekpele ya ụzọ anyị na ọ ga-adị ka osimiri maka
maka ịma na osimiri adata ata ọgaranya na-amụ kenele ịzọghị iwe na-amụ kenele n'ọbụlodogwu n'ọbụlodogwu ebe mọni ekene gị n'ọbụlodogwu ịwara ịwa n'ọbụlodogwu ebe mọni ekene gị ka nje zụta odogwu obi nwanne na-amụ kenele Chukwuma na-amụ kenele ọkwanye bụ provost anyị provost nwanne malụ nwanne ya ụwa sọka na-amụ kenele ụwa sọka na yọngụ ego dị mma na ikolobịa ụwa sọka na-amụ kenele ụwa sọka ụwa sọgbu egwu ụwa sọgbu ego ụwa sọgbu ego ụwa sọka ụwa sọka ụwa sọgbu ego ụwa sọgbu ego ụwa sọka ụwa sọka nwanne m alụ nwanne ya n'ọkwanye aka m na-ekwu nwanne m alụ nwanne ya nwanne m alụ nwanne ya nwanne m alụ nwanne ya ofu obi ka anyị ji kalịsịa obi ka anyị ji akụ bọọlụ nwanne m alụ nwanne ya obi ka anyị ji eri ego ọsọ ka nwanne ji kalịsịa ofu obi ka anyị enyelu ndị mmadụ aka nwanne m alụ nwanne ya ofu obi ka eji mara anyị ofu obi ka anyị ji kalịsịa ofu obi ka anyị ji akụ bọọlụ nwanne m alụ nwanne ya ofu obi ka anyị ji akpa ọsọ ego ka nwanne ji kalịsịa ofu obi ka anyị ji ata ibe alụ nwanne m alụ nwanne ya nwanne m alụ nwanne ya ofu obi ka anyị ji izo kalịsịa izo izo nwanne m alụ nwanne ya ọlụlụbe nwanne agbala ọsọ ka nwanne ji kalịsịa ka nje zụtọghị mụ Chinamelụ ụmụ oke afọ n'ọkwanye bụ chairman Greening Committee ọchọkwu onye obodogwu ọchọkwu onye obodogwu nọọsị mmadụ achọkwana ya mana ọkwa onye bụ ọchọkwu mana onye chọlụ ya na ọ ga-afụwa anya maka na ya nachi ya esi aga ọ sị mmadụ achọkwana ya ọchọkwuo na-amụ kenele obodo na-enọchọkwu iribe na nwa ka nwa iribe na odogwu nwa na-enọchọkwu ọchọkwu odogwu ọ ga-ala odogwu mmadụ ekene mi nche ọyọlịma onye ọba odogwu mmadụ ekene mi anjenu zute nwanne m osisi Chukwu Okoloji osi na echia mbọga osi ihe na-amụ kenele odogwu na echia odogwu na echia osi na echia odogwu na-ekalile odogwu onye bụla ebu ebubo odogwu na echia onye bụla ebu ebubo odogwu na-ekalile odogwu nwa gbara agba agbago odogwu na echia osi na echia odogwu na-ekalile odogwu ka njezie n'ụzọ ụtọ ọyị m nwezi ife nna nwaji ugonna ya n'aka ọgwụgo nna ike iji eje ọgwụgo nna ike iji aga ochie m na-amụ kenele
Nwajugo na mụ kenele obodo na-eru Nwajugo ọgbọfọ nne ka o ji aga ọgbọfọ nne ka o ji kalịsịa Nwajugo na mụ kenele Nwajugo dogbuo donu Nwajugo na ya Ugonna ya ka o ji lechazi Ugonna ya ka o ji kalịsịa Anjeze n'ụzụtọ ya mmadụ ka egbu nwanne m Ebubechukwu n'ọkwanye bụ isi na-awa ndị ilo ọbala tụle dibịa n'eme ọbala ọla n'ọkwanye bụ alụsị bakasị onye ọcha alụsị bakasị na ama ukenele ọbala tụle dibịa n'eme ọbala ọla isi na-awa ndị ilo ọkwanye bụ isi na-awa agụụ isi na-awa ndị ilo onye maazị na ọ ga-eme ọkwa ma na uche mmadụ abụrụ uche Chukwu onye maazị na ọ ga-eme isi na-awa ndị ilo nwanne m alụ nwanne ya nwanne m alụkwanụ nwanne ya ọgwụ onye aka anyị nwanne ya ka nje zụta imo ka nje zụtenụ nwanne m Ikechukwu ama ụbọchị Ozuome na Filipin Ikechukwu na ama ukenele Ozuome na Filipin Ozuome na ịbalị site Ozuome na ịbalị ọmaba nwa agụ na ọ ga-amụrịrị agụ ndị nnaba na-ebu ụzọ odogwu ọgaranya na ama ukenele ama ụbọchị na ama ukenele nwanne m na ọ ga-adịla ya mma ọkwe ma na ị ga-ebute ike Pentikọst ka mụ na ya asị na ọ ga-adịla ya mma okporo ụzọ ga-elubelu ya isi ego na ọ ga-elubelu ya isi ọgaranya na ama ukenele nwanne m na ọ ga-adịla ya mma Ozuome na Filipin Ozuome ngwa na-enu Ozuome ọ dọpụta pasụlọ ọfụta ụlọ ya ọfụta ụlọ ya ọfụ iro ya anje zụtọ ya mụo anje zụtenụ nwanne m ibe na-ewe kachi na-emelụ m kensele nwanne m na amụ kenele aka mele akụ ọba ụba aka mele akụ udo aka mele akụ udo aka mele akụ udo aka mele akụ ya aka mele akụ udo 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 aka mele akụ udo
Mgbọkụ na anyị ọba Mgbọkụ Junior Odogwu na South Africa Mgbọkụ na amụ kenele edu na onye ọcha Mgbọkụ na amụ kenele edu na onye ọcha Mgbọkụ na amụ kenele Nweze Odogwu Mgbọkụ na amụ kenele Ọgaranya Odogwu Mgbọkụ na amụ kenele Nweze onye ọcha Mgbọkụ na amụ kenele egwu nwa bụ egwu na-etili nụ ọkwa ndị eji gredi ndị nwanne malụ nwanne ya eyi bụ obi ka anyị ji gaji nwanne malụ nwanne ya nwanne malụ nwanne ya obi ka anyị ji kalịsịa obi ka anyị ji eri ego nwanne malụ nwanne ya obi ka anyị ji apịba nwanne ji kalịsịa obi ka anyị ji akụ bọọlụ nwanne malụ nwanne ya obi ka anyị ji ala mmanya obi ka anyị ji kalịsịa obi ka anyị ji ata ibe nwanne malụ nwanne ya obi ka anyị ji akụ bọọlụ nwanne ji kalịsịa agụmgbe onye ọba nọ mụ na-ekwu nwanne malụ nwanne ya alụsị nwe egwu n'ide mmiri obi ka anyị ji kalịsịa ada esila onye nwere igwu bongo nwanne malụ nwanne ya egwu nneti n'osi na chi nwanne ji kalịsịa akara aka ka mụ na-eme nwanne malụ nwanne ya ada esila onye nwere igwu bongo obi ka anyị ji kalịsịa egwu ụlọ si na chi nwanne malụ nwanne ya ọkwa n'ochukwu wee